Akụkọ Lagos na-abịara gị site n'ụlọ ọrụ bụ ọkaibe Igbo Dream Television IDT n'aha ịchafụ. Igbo ndị ọma m ji eme ọnụ, ekele m ọnụ. Ka onye chiri ya zere, ndụ mmiri ndụ azụ, mmiri atakwala m azụ ọnwụkwara. Na tịnkọm gị, ị ga-ahụ na o jiriri otu nkeji gafee elekere 6 nke ụtụtụ. Tata bụ Tọzdee n'ahọ onye nwụrụ n'uju ya. Ọkọ akụkọ bụ m Nwaada Chinyere Excel. Ngwa kpụdebe igwe okwu gị nso ka anyị gwa gị ka o si mee n'ụbọchị taa. Ọnọdụ obodo anyị bụ Naijiria emeela otu nwoke ka o were mamịrị ya wee kwọba ụgbọala ya. Tupu anyị aga n'iru ịkọwapụtara gị ya bụ akụkọ n'uju, gee ntị n'ọkwa dị oke mkpa. Anyị abanyegonu n'ọnwa mba, ọnwa mpụ na aghụghọ ji ara ibe ya enu. Ọnwa ọchacha gbute ọchaghacha gbute, ọnwa onye ọbụla na-achụ ego n'ike maka nchịkọta ahọ nke a kpọrọ ekeresimesi. Hikwa asaa n'anya ka ị ghara ịdaba n'aka ndị omekome. Ozi nke anyị si n'Abuja na Asaba nweta n'izu gara aga kọrọ maka ya bụ arụ nke ụmụ okorobịa ndị dị agbata ahọ 25 na 35 kpara. Akụkọ kọrọ na ụmụ okorobịa ndị dị ahọ bụ ụgbọala nke a na-akpọ Lexus n'aha oyibo wee gbabata n'Ụmụahịa. Njinji wee jibe ihe ndị mmadụ ji bụrụ nwoke wee bido wee fube aghara. Mgbe ndị nọ n'Ụmụahịa matara nke a, ha chụbara ha ọsọ, ha wee gbaa ọsọ ụkwụ eru ala wee gbalaga. Iwe wee wee ndị na-achụ ha wee mụnye ụgbọala ha ọkụ. Gị onye na-ege m ntị, ndụ gị ka dị anyị mkpa. Hikwa asaa n'anya, mara ebe ị na-eje, mara ndị gị na ha na-akpa, mara ebe ị na-aga, mara ihe ị na-eme, ka ị wee soro anyị wee mechie aha a na-aṅụrị. Ọgwụ bụ ya bụ ọkwa dị oke mkpa. Ka anyị gazie n'ihu wee wetara gị akụkọ anyị n'uju. Otu nwoke a maara aha ya dịka Maazị Ọnụkwube nke dị agbata ahọ 45, onye kwọrọ n'ụgbọala ahọ 30, kwara arịrị maka ọnọdụ obodo a. Maazị Ọnụkwube, oge anyị na-agba ya ajụjụ ọnụ, mere ka anyị mata na oge gara aga na ụgbọala ya bụ ebe o si wee na-eri nri wee na-egbo mkpa wee si na ya wee mepụta ọtụtụ ihe a hụrụ anya dịka ịnụ nwaanyị, ịrụ ụlọ na wee dịrị gaba. Mana n'oge ugbu a, na mmanụ onye ji akwa ya bụ ụgbọala ekweghịzi ya ngote. Maazị Ọnụkwube kwara arịrị a nke ukwuu wee yọọ gọọmenti etiti ka ha bikodo ododo mere ndị dịka ya ebere, n'ihi na ihe niile nọzi n'elu ọjị, na nke bụ agụụ na-achọ ịnarazi ya ụmụaka, na agụụ bụkwa na ọya nke kacha ọya niile n'ụwa. Maazị Ọnụkwube kwuru sị na ebe ya bụ ugwu mụtara ịgbaji ukwu, na ọ bụ ya mere ya bụ agadi nwaanyị ji mụta ọgakata ozu ike, n'ihi na ọnọdụ ya bụ ugwu adịghịzi ya bụ egbe mma. Maazị Ọnụkwube sị na ọ bụ oke ọnụ mmanụ ụgbọala a mere ya ji yie ezinụlọ ya ka ha bikodo ododo gbaa mbọ na-anyụnyere ya mamịrị ha n'akpati nke o dobere n'ọnụ ụzọ ámá, ka ya were ya wee kwọọ ụgbọala, ka ha wee mara na ha ga-afụ ego ha ga-eji wee ri nri ụbọchị. Ọgwụ bụ ya bụ akụkọ nke ụbọchị taa. Gị onye ọma gere anyị ntị, gbakena anyị ebumnobi gị gbasara ọnọdụ obodo a na ya bụ mkpebi nke Maazị Ọnụkwube kpebiri gbasara ịkwọ ụgbọala ya. Cheta, aka m bụ Nwaada Chinyere Excel nke sikwa n'ụlọ ọrụ Igbo Dream Television wee kọwapụtara gị ya bụ lee ka o si mee nke ụbọchị taa. Ụbọchị nta ka anyị chụọ ọnụ n'Owere nchi. Daalụ.